on the beat. Subscribe to n'ama ndị iwo ya gọzie o bata ebere n'obodo ajụwa
ya ajọyọ mama mmanwụ ajọyọ osoro n'egwu emenye ka nkele ndị odo enelebu efe eze chukwu ekele ilu gelu ụba niile CFC Ojifu Samenge CEO Singo Oil and Gas Nigeria Limited Singo Investment na South Africa wekwenyeji Ibalu obodo weji imewuli Igbo obodo weke na South Diome oti mukene Honorable Samuel weji Mercy Eastern Fridge onye ga-ege iwe nneki onye na-ekwuwere Igbo na-eme a na-ekwuru na nkịtị ya gaji iwe kene onye na-ebu Chief Tochu anyị emezi wekibiye member CFC International ndị wele gozo n'igwe na-eme ndị mere gị atụrụ ndị ogere ga-awa na nwa Chief Police Kwezo Wene Kwechere na Akala Kingdom Member CFC International Wene Kwechere n'Igbo niile CFC International Power Wasi Mukene Mercy Chima Peter Mercy Peter Chima Peter Member National Committee CFC International Wasi Nogiga Wemwedo Wachi Oye Jenny Boya Patike Wekene Bokeja Zawa Mani Wekene Wene Yonaji Wakuji Aliwata Kini Wene Isi London Nine Wakuji Aliwata Kini Ena Yona South Naja Limited
Timothy Ibalu Obuyebu former national finance secretary CFC international City business popularity member CFC international promising Kano a big in a South big na South, the big CEO, Elkani Motors, na Cape Town na South Africa. Oh yeah, go Odina weya kudine Oya chiya yala kudini baku Odina weya kuke Mmonwu Member CFC International Oji Fikechu Oikechu baku CFC International Pastor Kokuchu Olajeke Oyolajeke Akwewebe Olajis Construction and Company Immediately when they marry for the na South Africa when Ibalu member CFC International Chief
Ọ̀dẹ́sí mọ́tò sí ibi tẹ̀lé. Eke dẹ́sẹ̀mù. Ó nílé múlò gbèdé chukwu ọ̀sọ́. Wẹ́ẹ̀chì nyẹ̀mẹ́rì yó. Wẹ́ẹ̀chì nyẹ̀mẹ́rì nà bíbó. CEO. Someless way. Nigeria limited. Ezigbo ego n'Ibalu Mmonwu. Member Dover branch. Ekenezenu. Onelegu Jebi Chukwume. Osinokwu atọbi. Osinokwu atọka ebi na wu. Financial Secretary CFC Captain Blanche wewe niwe dokuneme weji malo obodo niile nwanne m nọ na South wendema ndị ọma nọ ya dịrị ụlọ mma wekwe ego nọ ya dịrị ụlọ mma ndị oji na-agba Dogiri ke wani na mwe. Yego plus friends kulo. Weti jega tiego Ibalu Mmonwu. Ebi wende mo ya diru numba. Wesi koyo neme. No ye koji jebe ya. Ebi beli wo duku engate. Unu ne yelo kodeke. Ebi na babu mbili. Na kwesi ni kwode mwe. Oye chukwu ya gosi oya gosi Complex first school Yome Akana foka waje kote Hello South oya diru numba Ijo luka fuji jemiyo Wesi joya ni basu iwe nekeri miye Osisi furu nuna tukwe Abalaka ya wabi ọgwụgwọ Onye ọrụ ekele obodo ọja tukwe Ha! Gaba n'ihu Osi mụ kene Onye na-ebuli na seti ụzọ gwuru na n'ọba niile wefe ndị ya wahụ na n'ọba former national provost CFC international radio jidiwe esi mụ kene onye leburu eji na lebe otu chukwu ije second Captain Blanche When I love John Blanche Umuna Yabu second Na Mozambique Blanche Asi Mukene Baburu Hachifu Gochi Chukwu ikwu na adị Ezekwu na-efefe Wenufu ekwe Ancient Kingdom National Treasurer CFC International Wenegochi yadi mmadụ ojeje Onye bata ego ibe Wegman ego yibo n'efefe Weke n'ezegbo narabu Chifu Chibo Ojiegebo Jesus wa na Mozambique Ilojola
onele fule koye kachukwu wewe loye kachukwu mmadụ atụtụ koye kachukwu dibute sekete dobe ụlachi niile wewe chi na-emele eze welochi gị meriri eze wahụ na achala niile wechi na-emele eze wahụ na achala oke mmọnwụ ozi bụ kene oji weri kokoye kenje Jizọs sekete ule fotin bulanchi CFC International Double Branch Assistant Financial Secretary CFC International Capital Branch Joseph Chukwuke Webute Jebi Obajetugo na Wabukoba Telejola Capital Branch niile oge neze onolebụ ibefe wembo ologi jọfọ wembo Chief Welfare CFC International Capital Branch niile wembe ndị mewuru igwe ka ọ dị n'afọ onye nwere ego agbagbo wembe odogbo eke neze onele goji ire goji ma gofe CFC International Capital Branch wọ́n gírí ká wà lẹ́kọ̀ọ́ wá jíye ẹ̀kẹ́ lọ́sẹ̀ bọ́ nílẹ̀ ẹ̀kẹ́ chukwu níbi ní ìṣúgbọ̀ wà nẹ́mú Igbo na-efe ego na South niile the latest investor Capital Branch ezigbo onye ego Igbo niile Igbo na-efe ego onye na-ebu na-emeke nesi mmiri ngari nke isisi na n'ọba onye bụ Chief Provost CFC International Capital Branch onye Chukwu ebuke mọnabọ ojiwe ya n'obosi ya ojiwe ya na-emegbu ahụ Assistant
Deputy Provost CFC International Kemne Munachi Gibe Ojiwaya Nehula Oyo Gosi Mama Eke Nase Onele Mujeriole Wewe Biria Memba Kemne Munachi Wewe Munachi Oye Wema Gede Ewe Munachi Ewe Mmonwu Eke Nase Onelebu Oye Mucheno Oye Sweet Nadoba Kubosi Nadoba Kubosi Member Captain Bulachi Eke Nase Onelebu Shadrach Oye Akusinachiwa Nomanuge Wemago Akusinachi Memba Captain French Wanale Weko Kochuku Mayo Galaku Nobana Seme Nesela Mbano Memba Captain French Wejaji Palo Bebe Wanale Chuku Chuku Kochuke Akugono wa Akugono Amaloye Marie Memba Captain Fulachi Waza Akugono wa Kumonike Eke Nase Monabu Nosochuku Marie Nase Nabule Memba Captain Fulachi Oye Ibalu Wala Nakuya Madaku Iwe Chumuye Limani Koyabu Wende Nepute Kuta Waniwe Wanewe Wende Oganiwe Oya Limonumwe Yejiwe Oya Nyeliwe Wende Kenebiye Yejiwe Chiyakama Kodiwe Eba First,
nwanne m nọ na South Corporate Fresh ụlọ anyị ekwego n'ọya adịrụ n'ụmụ gaba n'ọya adịrụ n'ụmụ Subscribe to Safety Mode TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.